Gịnị? Akwụkwọ nne na abụrụ ezigbo ya. Ama mama ga ka mmalụ uche obi gị maka mmekọ mụ na gị abụọ. Biko gbaghalụ m biko.
Nenu ndị mmadụ ha hụrụ onwe ha n'anya. Ya ahụ akụkọ gbasara ịfụnanya. Ọgwa n'ihu ụmụ nwaanyị dị mma. Ọ bụchara nnọọ ihe ịfụnanya nnọọ ebe a na-esuso mgbe ọbụla. Ụnụ ụmụ nwoke ọ na-atọ ụnụ na TV. Ọ na-arụ nke ọ na-atọcha ụnụ. Nne biko chee ka m gaa chọọ ndị ga-enye nkịta. Ka m gaa chọgodi ndị ga-enye nkịta nọ ya dị m mkpa. Gaa nke ọma. Gaa nke ọma o. Chetakwa n'ikwe m nkwa buusu. Mụa kwere gị nkwa buusu. Nwoke oge nji okwe nkwa buusu. Ifunugo m nọọ ebe buusu na nkịta na-anọ n'ofu ụlọ. Ka masa. Ụbọchakwa mgbe ihe nna m. Ụbọchakwala mgbe. Anụgo m. Nene tere m unu. Egi m ọgụ tere m unu. Chai. Cheta na gwara gị na nwere njem chọrọ ịbịa izuụka abụọ na-abịa maka agbamakwụkwọ Nnedi. O cheta m. Ọ bụ eziokwu. Achọrọ m ego ashebi. Ego bekwa m ashebi. Ana ịma na nka ya akwa ya akwa. Inene ifu na oge adịrọzi. Ka ị chọọ ka m. Achọrọ m ka inye m ego m eji mee ihe ndị akụkọ nkịta. Ada, eche m na ngwa gị na ego adịrọ. Kwa ngwa gị na ego adịbere nkịta. Eziokwu na ewere m na ego adịrọ. Mana orugo mbọsị ole na ole eji gwa m ya. Nya ka m na-enene ekwentị gị. Afọ m ozi ha zitere gị na ego abatago na akaụntụ gị. Ada, ya nwote gị na-ebe ekwentị m. Ada ya m dowe ekwentị m iwere ya nọ na-enene ihe niile bata n'ime. Rukwo ịfụ na enweta m bank alert. Onwe ihe dị na enene ekwentị gị. Onwe ihe ọjọọ dị na enene m ekwentị gị. Ada ihe dị na ya. Onwekwa ihe ọjọọ mfụ na inene ekwentị gị maka na na-enene ya. Ada ihe ọjọọ dị ya. Enenezina ekwentị m. Mụ adị enene nke gị. Enenezina nke m. Ị chọrọ na inene m. Eji m gị aka kwa eji m gị ọkpa enenekwa nke m. Ihe ọbụla masị gị were ekwentị m mee. Iji inene ozi bata inene. Iji inene onye kpọm inene. Ihe ọbụla masị gị iwere ya mee. Onye nji akpọ. Mụ ekpebigo m na ma mmenenezi nke gị. Enenena nke m. Ekpebula m na-echọ inene maka ị chọrọ. Mana mụ awụ adọra na na-enene maka fụrụ ihe ọjọọ dị na enene fụ ekwentị gị. Mụ ekpebigo na ma nnene. Ihe niile m na-emekwa n'ụwa ka ọ dịrị anyị abụọ mma. Ọkwa nke ọ dịrị anyị mma. Ọwụ ya. Ihe nyogide ihe na-enyo. Inyopụta ihe na-amalisi ya na ọ dị ya. Ọwụ ya. Ofe ya anyị kwuru kịta. Ekwere m na ya. Ekweta m. Ashibi. Ile ọzọ na ego adịrọ n'ụlọ. Ana-enyo ihe nyogide ya ofu ụbọchị inyopụta ihe na-amalisi ya n'ọdụ. Ọkwanụ ka ọ dịrị gị mma, dịkwanụ m na mma. Onye nnosi na nke ibe ya.
eziokwu. Oh, m zitere gị account number m. Oh, daalụ. Ịbụ onye nke m. Ngwanụ. M ezitere gị ya kịta. Oh. Ịgbalị ka. Ijedu ka ndị nụrụ anụ n'ebe ka ndị anụ gị nakwa Ijedu Obi, imechago? Imechago m nnọọ. Ị chọrọ juice? Ka wetara gị juice. Wetara ka nnọọ. Na-abịa. Kita m wetara ego nnọọ kwuru na fona. M akpọchigo nnọọ fona. Obi. Nee. Dalo. Caso kan no. Hello. Que email? Hey. Ichefugo na oyi gị nwanyị. Ihe ahụ m na-ediri kịta dịka 50,000 naira. Ka m na-eleta onwe m. Ada ya ndo sekwenti m ịtụtụrụ na-enene ekwentị m mba edosa ya were ya nerewe Ada tụsarụ nerewe fonu m ndosa fonu na-enene chere adị m ka ndị na-ewere fonu akpọwere pin kpọchie fonu ihe a na-ezo amarụ m iji na enyi m ndị na-aba ebe a na-anyụ nsị anala ebe ahụ fichisie meseji na-ebata na ekwentị ha dịka na onwe ihe a na-ezo ọ dọkwu ga anyị na-enwere ife m na-ezo ya na-enwe ife na-ezo Ada ka iji kpọchie fonu gị kedu ihe ma iji wee pin kpọchie ekwentị gị ọ kpọchie ekwentị gị akpọchi m ekwentị m ka ị hapụ ị na-emefusi kredit dị na ekwentị m negodo ihe na-ekwu kredit ọkwa nke mụ a na-etinye gị n'ekwentị gị ọrụ mụ a na-etinye gị nọ kredit n'ekwentị ị na-ekwu maka ya eziokwu nke Chineke ọgụnwa na-etinye m kredit mana itinye chịkwa kredit ahụ ọgụnwa jikwa ya kpọọ ndị ọrụ gị nya odokwu nga anyị nọ ndị ọrụ ka m na-eji akpọ ọkwadị ndị ọrụ ka m na-eji akpọ ga-eweta ego
ọzọ ndị na-ewere nke ha a na-akpọ ndị enyi ha nwoke ka etinye ha ego na-arịọfe ego. Ọkwa ego nke ejụrụ inye m kwa gị ọnwe ihe isi nwere ego ikwe nye m. Kpọba ndị enyi gị nwoke nnọọ were fon kpọchie ya ntụtụ fon ịtụtụ were na-enene. O wute ka ha. Ebe ị na-aga? Kwekwa, ọ ka m gaa alịa mma ka m pụọ okporo ụzọ ka m mara nke ihe na-eme. Ihe na-eme ebe a? Wekwa, ọ nọ ka m mara ihe na-eme n'ogbe ka m fụkwa ndị mmadụ ka ndị mmadụ fụ m. Ị chọrọ iso m? Mana ọnụ chọọ iso nọrọ ebe a ka m gaa pụta ga-abata ọsịsọ ka m bịa sielu gị nri abalị. O Ichokan ni baby Mama Kok kichosi cambia Kita Hai Ngeka di sini opo kuno Obi kuno aku nahu Nggak nggak biau Stella Nggak ada biau aku mah biau aku Yo Kau
na-akụkọ ụfụ akụkọ ahụ kezi ihe gwazi ya ka ihe ọzọ ma mma gwe na-enwekwa m onye chọrọ ịlụ Chukwu nyere m aka ka m nwee ike mee ihe a. Ada agagonu mbata wee fụkwa na kachakwa achọrọ m ka gwazie m ihe chọrọ ka mmeri enwe m ike ịgwa gị ihe njọ achọrọ m ka okwu a hasa mba ma nghasa Ijedi na wundidi Ijedi na wundidi Ijedi na wundidi Wanda manibu kemo Ifega tobwela mudale Adama omu masaru Biko biatenu mobi Adama inebu mkamanya Ya mere njibia kanyilo Wataka bakala misi Efuela me Ijedi na wundidi Ijedi na wundidi Ijedi na wundidi Obi m Nnamdi ọkwa mịọrọ ga yo mezianụ ka ịlụzianụ manụ ọkwa isi na ịhụrụ m n'anya mana gịnị jizi nkịta ọnwụ